Anya bugo miwe ilozolowa anya bulu miwe ilozolowa nenu wa ilozolowa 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 akwụkwọ nsọ gwara anyị ilozolowa mmadụ ibe gị n'anya ilozolowa ka isi fụ onwe gị ilozolowa mmadụ ibe gị n'anya ilozolowa ka isi fụ onwe gị ilozolowa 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 Egbo Jesu Kristi ilozolowa Egbo Jesu Kristi ilozolowa nwanne nwere ifo melo ilozolowa Enugu bebe ilozolowa Enugu tibe ilozolowa Jesu Kristi onye ndụ ilozolowa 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 Ilerikenne ilozolowa iru na ajoka ilozolowa ilodinu na ajoka ilozolowa Ọjọgbu onwe ilozolowa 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 injinia kedizi ije ilozolowa ile akali ahụwa ilozolowa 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 Ogini ka na-azọ dị ilozolowa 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 Ogini ka na-azọ iwe ilozolowa Ọkịka ka na-azọ ilozolowa Ọkịka ka na-azọ ilozolowa Kagolu gị akịkọ ilozolowa onye gbodo ntị ilozolowa Kọnụlụ akịkọ ụwa ilozolowa Akịkọ ụwa dị egwu ilozolowa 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 Eje ilozolowa Abraham wa ilozolowa anya bulu mibe ilozolowa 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 be ilozolowa abialum nenu wa ilozolowa anya bugo mibe ilozolowa yaga nji tiwe mgbu ilozolowa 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 iwe nwasi China bịa ilozolowa ka nkọlụnụ ilozolowa onye obodo ntị ọnụ ilozolowa anọkatolowu ilozolowa na Nigeria ilozolowa iwe tiwe mkpu ilozolowa tubo gịnị na-arịọ ilozolowa asị na ọkụlụra ilozolowa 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 China wee maba aka ilozolowa ana mmachukwu aka ilozolowa na mmachukwu aka ilozolowa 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 ana mmadi chukwu aka ilozolowa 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 Erika ilozolowa Erika nne ilozolowa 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 ile Erika nne ilozolowa ilu na-ajọka njọ ilozolowa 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 Ọnakatalowu mbọsị ilozolowa ụwa wee tiwe mgbu ilozolowa China wee bụrụ chanụ ilozolowa coronavirus gba ilozolowa kogbo ndị ụwa ilozolowa kogbo ụmụ Igbo niile ilozolowa Chukwu kele ụwa ilozolowa Chukwu kele Igbo ilozolowa China-agbalị Igbo ọgụ ilozolowa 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 ọjọ ka enwụcha ilozolowa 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 Chukwu kele ụwa nnecha anya ụna ka ndị Igbo dị ọcha ilozolowa wee fụlụ kolora ilozolowa wetuo na China bube China gata aghara ilozolowa onye zu nwanne ilozolowa ọgbaba n'ụlọ ilozolowa mpabu nwa ha ilozolowa ọgbaba n'ụlọ ilozolowa nnebu nwa ya ilozolowa ọgbaba n'ụlọ ilozolowa ilozolowa
iwe mwe buketa China buketa China wesize anyị onye ọbụla ba ụnọ anyị ba ụnọ gbachi ụzọ anyị ba ụnọ gbachi ụzọ onye bara ụnọ gbachi ụzọ ka nna ajụ n'enu ụwa nwekwara ibe ọ ya eli ilozolowa asị anyị kwaba aka asị anyị kwaba aka eche m na mgbe wulugbo ọ na-aga nwata gwacha aka telo okenye libe ilozolowa ọ na-aga nwata akwacha aka solo okenye liye nwata akwacha aka ya ọfụma solo okenye liye mana tata ịkwacha aka anyị ejeba anụ ụlọ asaitewe sanitaiza ọ dị m egwu anya bụrụ m ibe anya bụrụ m ibe ilozolowa ilobugo anyị China amaga chukwu aka chukwu pịawa bazụ ilozolowa anyị etego sanitaiza anyị ji ncha na mmiri wee na-akwa aka alụcha fesi mas so onye ọbụla kpuchi imi anyị aya aghọdị awụsa na-ekpuchi imi COVID-19 na-achọ ka njọ ilozolowa ọ na-ebu mmadụ ilo ka n'ụlọ ilozolowa gịnị ka a na-azọ a na-egbu gbachi Igbo na-egbu gbachi Igbo a na-azọ ka nke ọlụ unu anaghị anyị bịa anaghị adị anya na ndị na-azọ ana kpachalụ na anya unu ilozolowa ilo na-asị ajọ ka njọ ka eji gbuo Olisa kele ụwa Jesu Kristi agwa onye ndri ya ilozolowa Jesu Kristi onye ndri na-asị ajọ ka Jesu gwara anyị mmadụ ibe gị n'anya dịka esi ebu onwe gị ụwa chọrọ ibe ọma ilo na-asị wee karịa onye fụ mmadụ ibi ya ebe ọ na-aga n'iru onye gwaba ọgwụ ka o gbuo ba na-azọlibe ana alili egbo mee alili egbo nnume ilozolowa alili egbo mee ilozolowa ebuka nwa azụba akụ onye uru ọjị onye ọgwa m na-ekwunyere iwe awọdụ ndị nri alụ mmegwe na Igbo ghanataba na awụsa ebugbu Igbo Chinagediri na-ekwu ile erika nne ile erika ile egbugbo ụmụ ndị China o nwere ibe na-eme ndị ọcha lile amosu kenụlụ ndị ọcha lile amosu wee na-alụpụle na-alụ n'ụgbọelu na ụgbọala
Igbeli amosu edobesi ụlọ ọkpa egbukpọ mmadụ ibebe ebe a na-azọ ana ka nke ọlụnụ onye ọbụla na-azọ ana na-azọ igbe ọbụrụ enwe anaghị ata esi ya my able producer Ilozolowa onye ọbụla na-achụ gị nwana mmụọ ma na-efe anaghị eli ya anyị ga-adị ka echi jede agwụ my prophet n'okwu nwa nwata bansi oke nna m ochie akwụkwọ nsọ gwara anyị kete mbọsị sabatị ka anyị doo ya nsọ n'elu ụwa ị na-emebe Chukwu kwuru ịnụlụ nnụnụ mbọsị sabatị mbọsị Chukwu zuru ike dobenu ya nsọ Ilozulowa mmadụ ibe gị n'anya gịzibụ onwe gị ọsịga ezu n'ori ọsịga agba na amụ Ilozolowa obodo n'obodo na-eso okwu ọgịnị ka na-azọ anaka na-azọ anyị ga-adị ka echi obodo nri amaka obodo nri asọgbu onwe ya ilelika nne ekwe anya Ilozolowa